Good afternoon, my brothers and sisters. Nabiaruole Ogadicharu Nunilemma. Bikuna mind the little smell I were in the church. Oh, the terminator Biara last week, Biabu all the ras, everything not at the basement. Oh, Hamanishin Jelly Ewelu. Yeah, so we had a Yoruba man and a terminator. Birabishirani when they knew in Sambu. So, Nama sign a putata. I make a lechineke news of Puriche, Maka hand Omanilo Merani was and Lady Ebunam make a lechineke Maka successful birthday celebration of Sasi Vanus Ebunam. So, Sir and Lady Onyemeku na ekele Chineke maka ngozie na family ha. So we thank God for you. And abiaru I so one night when you were barrister Chimo Korama ule na ekele Chineke nakwa yi ngozie maka ngozi pụrụ iche ọ wụsara na family na nchekwa ya niile. Anyị na-eso nwanne anyị nwanyị wụ Lady Amaka Nianwa na-ekele Chineke maka na hụ ebu n'uche ya wuhe Chineke merie n'ụzọ pụrụ iche. Anyị na-eso the parish St. Clement Pope na-ayọ Chukwu na-ekelie na-ayị ya sị o were gracia ya na egbomoria na agwọ nwanne anyị nwanyị bụ Camelia Udom. Anyị na-eso nwanne anyị nwanyị bụ Angelina Charles na-ekele Chineke maka obi ebere niile ngọzi ya niile n'ebe family ya nọ throughout the whole year afọ niile. Na hụ ndị ọzọ dị m dị anyị na mkpa anyị na-ekele Chineke ugbu a na-ayị ya ka ọ nabata ebumnobi anyị were na-agọzi anyị na-emere anyị uche ka uche wuru maka udo nke ọ na-enye anyị. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ, ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnna, ka anyị kpado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Eucharistia site n'ikpụpụta nje anyị. Ụmụnna, onye bịara n'ụwa ịzọpụta ndị lọghara elogha, Onyenwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị omenjọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri Nna na-arịọtara anyị Chukwu arịrịọ, Onyenwe anyị mee ebere. Ka Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Ka anyị rịọ arịrịọ. Dị nwenụ Chineke anyị, lekwasị anyị bụ ụmụ gị anya, ndị ji okpukpe na-akwadowe maka ọbịbịa nke dị nwe anyị Jesu Kristi. Biko mee ka anyị were obi na-anụ ọkụ mgbe niile na-eme emume aṅụrị nke a, wee soro nweta nnukwu aṅụrị nke alaeze gị site na dị nwe anyị Jesu Kristi, nwa gị onye gị na ya dị ndụ na-achị n'otu Chukwu ụwa niile. Oke, ka anyị du ala gee ntị na ha ọgụgụ anyị na-agụ.
Ihe ọgụgụ wetara n'akwụkwọ onye amụma Aịzaya isiokwu ana m awụli elu n'ọṅụ n'ime onye nwe anyị. Enyela mmụọ nke onye nwe anyị, n'ihi na onye nwe anyị eteela m ude. O zipụla m ka m butere ụmụ ogbenye ozi ọma, ka m jikọọ obi gbawara agbawa, ka m tụghapụ ndị eji eji na-abụ ha, meghekwara ndị nọ n'ụlọ nga ụzọ ka ha nwere onwe ha, bịakwa kwupụta afọ amara nke onye nwe anyị. Ana m awụli elu n'ime onye nwe anyị, mmụọ m na-aṅụrị ọṅụ na Chineke m, n'ihi na o yiwela m uwe nke nzọpụta, bịakwa chịrị akwa mwụda nke ezi omume kpuchie m. Dịka nwoke na-agba akwụkwọ si ekpu okpu mara mma, dịka nwaanyị eji agba akwụkwọ si ewere ihe ejiji ya chọọ onwe ya mma. N'ihi na otu ala si eme ka ihe dị ndụ na-etolite, dịka ala ọrụ ubi si eme ka ihe a kụrụ n'ime ya na-epulite, otu ahụkwa ka onye nwe anyị ga-esi mee ka ezi omume n'otito pulite n'ihu mba niile. Okwu nkosepụwa
ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Tesalonika isiokwu arịrịọ anyị bụ ka echekwawa unu na mmụọ na mkpụrụ obi maka ọbịbịa nke onye nwe anyị, hụ na ọ dịghị onye ọbụla n'ime unu nke na-eji ihe ọjọọ akwụghachi ụgwọ ihe ọjọọ, kama na-emeenụ ibe unu na mmadụ niile ezi ihe mgbe niile, na-aṅụrịnụ ọṅụ mgbe niile, na-ekpekwanụ ekpere na-ewepụ aka, nye na onye nwe anyị ekele n'ihe ọbụla. Nke a bụ ihe Chineke chọrọ n'aka unu, ka unu na-adị ndụ n'ime Kristi Yesu. Unu ekpochila ọrụ nke mmụọ nsọ, unu elelikwala ibu amụma, kama nwaleelu ihe niile nke ọma, jidesienụ ezi ihe ike, wepụnụ aka n'ihe ọjọọ n'ụdị ọbụla, ka Chineke n'onwe ya onye na-enye udo doo unu nsọ ụzọ dum, ka o debekwa mmụọ unu na mkpụrụ obi unu na ahụ unu dum, ka a ghara inwe ihe a ga-eji atụ unu ụta mgbe onye nwe anyị Yesu Kristi ga-abịa. Chineke bụ onye na-akpọ unu kwesịrị ntụkwasị obi, ọ ga-emezukwa ya. Okwu usekwu mmụọ nke onye nwe anyị, o zipụla m ka m bugara ụmụ ogbenye ozi ọma.
Chineke zitere aha ya bụ Jọn. Ọ bịara ịgba ama, ịgbara ihe ahụ akaebe, ka mmadụ niile site n'ihe ahụ kwere. Ya onwe ya abụghị ihe ahụ, kama ọ bịara ịgbara ihe ahụ akaebe. Nke a bụ akaebe nke Jọn gbara mgbe ndị Juu siri na Jerusalem zigara ya ndị nchụaja na ndị Livai ka ha jụọ ya sị, onye ka ị bụ? Jọn kwuru eziokwu, ọ gọghị agọ, kama ọ kwupụtara sị, abụghị m Kristi ahụ. Ha jụrụ ya sị, onye ka ị bụ? Ị bụ Elaịja? Jọn zara sị, abụghị m ya. Ha jụrụ ya sị, ị bụ onye amụma ahụ? Ọ zara ha sị, mba. Ha sịrị ya, onye ka ị bụ? Gwa anyị ka anyị nwee ihe anyị ga-agba ndị zitere anyị. Gịnị ka ị nwere ikwu banyere onwe gị? Ọ sịrị, abụ m olu nke ahụ na-eti mkpu n'ime ọzara sị, meenụ ụzọ nke osekpụwa ka ọ kwụrụ ọtọ, dịka onye amụma Aịzaya siri kwuo. Ha bụ ndị Farisii zitere. Ha jụrụ ya sị, gịnị mere iji eme ndị mmadụ mmiri chukwu ma ọ bụrụ na ị bụghị Kristi ahụ ma ọ bụ Elaịja? Ị bụghịkwa onye amụma ahụ? Jọn zara ha sị, eji m mmiri eme mmiri chukwu, ma otu onye nọ n'etiti unu, onye unu na-amaghị, ọ na-esochi m n'azụ, onye na-etosighị ike ịtọghe eriri akpụkpọ ụkwụ ya. Ihe a mere na Betani n'ofe Jọdan, ebe Jọn nọ na-eme mmiri chukwu. Oziọma nke Kristi. Ụmụnne m na ụmụnna m, ya dịrị unu mma. Ha bụ Sọnde nke atọ n'oge nke olileanya maka ọbịbịa nke di nwanne anyị Jesu Kristi. Ya mere tata na mkpụrụ ụbọchị Sọnde atọ, nzukọ na-agba anyị ka anyị nwee aṅụrị, ka anyị nwee obi ụtọ, anyị ṅụrịa na aṅụrị siri ike buru ibu. Gịnị mere anyị ga-eji nwee aṅụrị? Maka na ọbịbịa dị nwanne anyị ga-adị nso karịa otu ọ dịrị mbụ. Ọbịbịa dị nwanne anyị eruola nso. Ya mere n'izu ụka gara aga anyị lebara anya na ihe amụma onye amụma na-agwa anyị
onye amụma nke abụọ na ụlọ akwụkwọ onye amụma Aịzaya. Ọ na-agba anyị ehie anyị lebara anya na ozi na anyị nwere n'aka John the Baptist, John onye omemere Chukwu, onye gbara anyị sa ịkwado maka ọbịbịa nke di nwanne anyị. Tata na ihe ọgụgụ nke mbụ anyị nọrọ, onye amụma nke ụlọ akwụkwọ Aịzaya nke atọ na-agba anyị banyere n'ụzọ pụrụ iche ọnọdụ ndị Juu ha ga-eji ṅụrịa mgbe ha na-agba ohu n'obodo Babilọn. N'ime etiti mkpagbu a na-akpagbu ha, n'etiti nsogbu niile ha na-ahụ, ha dum ha na-agabiga, onye amụma nyere ha hope, o nyere ha obi isi ike, nye ha ntasi obi. Anyị na-ele anya si na ihe dum anyị nụrụ taa, otechi mejufu ya na onye wu di nwanne anyị Jesu Kristi, oziọma niile gbakọtara na ya. Dịka otu anyị chere hụ izu gara aga na mgbe ha na-agba ohu n'obodo Babilọn, ọ wụrụ ozi ọjọọ n'ebe ụmụ Izrel nọ, n'ebe mba ha niile nọ. Ahụhụ dum ha ara, ha nọrọ nnọọ na ntipịa. Ọ ntipịa ka etipịara ha. Ahụhụ dum ha na-ata, uju dum ha na-eri, enweghị ntụnye. Nwoke ga-esi were kọwaa ya. Otu echiri lee ọnụọgụgụ ha bibiga ya mgbe ya dị akịrị. Otu echiri mee enweghị ihe nchekwube. Ahụhụ niile ha tara, nke ha mara. Tata onye amụma nke atọ na n'ụlọ akwụkwọ Aịzaya na-agba anyị ihe onye nke abụọ na-ekwukwe. Kedu ha ọ na-ekwu? Ọ na-asị ndị ehi niile tara ahụhụ ụmụ nwe obi aṅụrị, ndị ehi niile na-enweghị obi ụtọ, ha nwewe obi ụtọ. Ndị ehi niile a jụrụ ajụ, enweghị nnabata tata. Ndị ehi niile na-enweghị nchekwube ha n'ọrụ onwe ha, tata Chineke nọnyere ha. Ọ na-enye obi mmachi ike maka na di nwanne ekpuoli ya na onye ekpuoli. Gịnị mere anyị ga-eji nwee olileanya tata? So azịza anyị ọ dị jijiriri. Dịka otu izuụka gara aga ndị ụmụ Izrel ejiri lee ndị ehi iwu ndị siri ike, ndị Chineke paliri elu kpataghị n'ala. Tata Chineke nna na-ebuli ha elu na sị ha nwee na-aṅụrị n'ime m. Ndị ehi niile echiri na ala ha egwu ya mgbaji igwe pụrụ ha ije n'obodo ọzọ ọtụtụ maịlị ebe ke ha. Ndị ehi niile kere ọgụ n'aka na ụkwụ buga ha ebe ha. Ndị ehi niile elere ndị nwoke ha gburisa, lee ndị nwanyị ha metọsi ya. Ndị ehi niile tata ugwu gadere ha. Ya mere n'oge di nwanne Jesu Kristi bịara, o mejufara wụrụ onye ehi Chineke zitere
ga-eweta ntasi obi n'ebe ndị ụmụ Izrel nọ. Tata dị nwere Jesu Kristi na-ehicha ha anya mere aka. Tata dị nwere Jesu Kristi onye Chineke zitere na-enyeghị mmachi obi ike nke di ya n'oge ọ bịara ibido ọrụ ya dịka otu nna chizi ihe. Olee ihe o kwuru na St. Luke's Gospel chapter 4 verse 61? Olee ihe ọ gwara ha? Ọ bịara n'obodo sinagogu nọ ebe a mụrụ ya, ebe kehe. Ọ gwara ha, "The Lord has anointed me to bring glad tidings to the poor, to bring good news to all, to preach a year of favor to the Lord, a year of favor of the Lord." O ji malite ọrụ ya. So ya mere onye amụma Aịzaya ji agwa anyị tata, onye ọbụla n'ime unu ga na-enwe obi aṅụrị. Eyiwele m mmụọ nke onye nwe anyị, n'ihi na onye nwe anyị eteela m ude. O zipụla m ka m butere ụmụ ogbenye ozi ọma, ka m jikọọ obi gbarụrụ agbarụ, ka nye oziọma were tọpụ ndị eji eji. Ihe ka dị nwana Jesu Kristi mere n'ebe anyị nọ. Ọhụụ na-ekpe na-eme ebe anyị nọ na ya bịaruo. Ya mere oziọma a na-agba anyị tata, anyị niile ga-eso dị nwana Jesu Kristi na-ekwusa oziọma, na-enwe obi aṅụrị, werele ndị eji eji mee ka awụ ndị nwere onwe ha. The emissary from God is at hand. Therefore, each of us should rejoice. Each of us should be emissary of this great joy, bringing comfort and consolation to each other. We should be a source of hope for those who encounter difficulties. Even in the midst of hopelessness, let us always tell those involved that it shall be well again, because their God never fails. Di wana anaghị eleda anya anya. Ha ụlọ kwere na nkwa ọ ga-emejufu ya. Let us always remind those in trouble that God will rebuild the fallen house of David in their lives. Let us avoid being always negative, offering blames instead of hope. Let us remember that absence of hope is often one of the causes of suicide. Ndị mmadụ igbu onwe ha juru eju n'obodo anyị, juru eju ebe a na society anyị nọ n'ime ya. Ndị mmadụ ka ị na-ata ahụhụ, na-ata amụ, ọ na-eri uju n'ụlọ ọgwụ, ya na-ajọ ndị ọgwụ ọrịa, ndị doctors, ndị nurses, health care givers, to assist them in suicide, euthanasia. Ọhụ ọjọọ jọgburu onwe n'ihu Chukwu. Ọwụ because of enweghị nchekwube, enweghị hope, ka ndị mmadụ ji na-egbu onwe ha. Whenever we offer hope, like Tito, Isaiah, and Jesus, we may be saving life in one form or the other. I ga na mụta na-echi nye ndị mmadụ nchekwube. Onye bịara na si lekwe otu o chiri dịrị ya, anyị mara okwu anyị ga-agwa ya. And one of the things, in the suffering servant of Yahweh, Jesus, the suffering servant, the Lord has given me a disciple's ear, has trained me in such a way
that I will give hope to those who are weary. So I can have a nation and may no do when I Jesus Christ to give hope to those who come to you for advice. Do not give them as much discouragement as you can. That's why St. Paul Jabani na akwụkwọ degara ndị Galatia ole ha gwara ha idowe iwu dị nwe na Jesu Kristi. Ole iwu dị nwe na Jesu Kristi. Help carry one another's burden. Don't just sympathize, empathize with people. Put yourself in the shoes of others. Identify with their sufferings, with their hopelessness, with their pains, to uplift them. Yahweh dị na Jesu Kristi mere n'ebe anyị nọ. Ọ hụrụ anyị na-ata ahụhụ na-anwụ n'ime njọ anyị. O were onwe weba n'ime anyị were hụ anyị hụ na-emeghị njọ iji were bufu anyị na mmehie anyị na njọ anyị. So onwe dị na Jesu Kristi mere onwe chọrọ ka anyị na-eme. Always look for alternatives that could bring hope to those who come to them, to you, as much as possible. Avoid discouragement. Always look for alternatives that could bring hope to those who come to you. This is very important. Akpali mmụọ ndị ọzọ ka ha na-eme uche Chineke were na-enwe obi aṅụrị otu anyị si enwe obi aṅụrị. Avoid negativity. Avoid being negative. Be optimistic in your ways. Be positive in your ways. Always make serious effort to find out what can give hope to someone. Ndị mmadụ agakwunye gị. Ọ na-atagbu m atagbu. Ahụna m oju n'anya m. Gịnị bụ ị ga-agba ha? Ị ga-agba ha si ndị ọzọ hụ ahụ ihu. No. Ị ga na-achọ ụzọ ị ga-esi were nye ha nchekwube si ọbịa n'ihu ka karata. Onye ị hụrụ every day ya akawa ihu na-agagharị. The person is not helping the situation. The person should not be in the position he or she is. Jesus is always positive, always yes. He's not yes and no at the same time. He's always yes. There is hope. Yes, I will do it for you. Yes, I will do it. Grow in your faith. Grow in your spiritual life. So, we must spread the good news of Christ in the spirit of John the Baptist, who ministered in the spirit of humility and truth and simplicity. This must be our way. Mgbe ndị Juu jiere ndị ụkọchukwu na ndị ọzọ na ndị Farisii sụmụgapụ John ole ha gwara ha chee sị ọ ya wụ onye nzọpụta. Ole ha gwara ha gịwa onye nzọpụta anyị sị ụlọ wụghị m. Ọ gịwa onye amụma ya sị ụlọ wụghị m. Ọwụ gịwụ Elijah, yes, ụlọ wụghị m. Ọwụghị m wụ Elijah, ọwụghị m wụ onye nzọpụta, ọwụghị m wụ onye amụma. Olee ihe iwu ya were ọnọdụ ya. Awụmolu na-eti mkpu na ọzara na-asị mejienụ mee ka ụzọ dị nwe na-eduziriri. Ayawu olu na-ekwufu okwu
the one who must decrease for the world to increase. He did that in the spirit of humility and simplicity and truth. Oh my God, I gana wo olu nekufu obibia nke diwa na Jesu Kristi. Diwa na Jesu Kristi bo okwu emere ahụ ya binyere anyị. Anyị ga na-ekwufu ihe oge niile. Anyị ga na-awụ olu ga na-eti mkpu na-ekwufu ihe oge niile. Anyị agaghị ewere ọnọdụ ya. The psalmist said, not to us, O Lord, not to us, but to your name give the glory. We must give glory to God, point to God, not to ourselves, not to us, but to your name give the glory. But today, so many people who are taking the glory of God unto themselves. Instead of giving God glory, they give glory to themselves to win popularity, to win votes of people, to win esteem. Not to us, Lord, not to us, but to yourself. Give the glory. That is why John the Baptist said to us, he must increase, I must decrease. So, many of our people today will be saying, oh, give to me, give the glory. I want to be prosperous. I want to fly jet planes. They want the place of God. I do this, I do that. Instead of pointing to Jesus, they point to themselves. Instead of pointing to what Jesus did on the cross, they preach crossless spirituality to people to win their esteem and their votes. Evil people. Wolves in sheep clothing. So, God is against it. And God will punish them. They come deceiving the people of God, amassing wealth at the detriment of the people. Prosperity gospel preachers, evil people, they will not succeed. St. Paul tells us today, we should rejoice always. We should not cease praying. We should render constant thanks ceaselessly. We should not stifle the spirit. The true spirit is discernible. Discernment is the work of the Christian community. And that's why before somebody is made a saint, we have the devil's advocates to raise up things that would make the church to discern correctly. To discern correctly the person's heroic virtues. And God himself will speak. This is my servant, with whom I am well pleased. So let us today thank God for calling us to the position of helping to discern the true spirit. In first letter of St. John chapter 4, as St. Paul tells us today, so we are told here, do not believe every spirit. Test them first to see whether they are from God or not. They are from God if they recognize that Jesus came in the flesh. He died on the cross of Calvary. He died for our sins to save us, to bring us back to our God. So this is what we are called to fit into. Anybody who comes telling you, preaching crossless spirituality, the person is not from God. The person is from the devil, the master of lies. On this basis, St. Paul prays for each and every one of us that the God of peace will make us perfect in holiness, so that we will be irreproachable at the coming of our Lord Jesus Christ. May we be irreproachable at the coming of our Lord Jesus.
by taking our place in humility and simplicity and in truth, being only the voice in the wilderness that is proclaiming the word of God. Jesus, the word incarnate. Okwe mara ahụ binyere anyị. Ka Chineke nna gọzie anyị niile tata, ka anyị si were na okwu ya were na-abawanye n'ime ndụ anyị, ka o were bara anyị uru, anyị ewuru ndị na-eso ụzọ ya n'eziokwu na omume oke niile n'ime mmụọ. Ka Chukwu nna jike niile gọzie anyị chitegbu ruo mgbe ebi ebi. Ekpere m n'otu Chineke nna jike niile, onye mere eluigwe na ala na ihe dum a na-ahụ anya na ndị a na-anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, otu nwa Chineke mụrụ, nna m Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si na ezi Chukwu, amụrụ amụ, emeghị eme, ya na nna bụ otu ihe ji bụrụ Chukwu, ihe si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị siri n'eluigwe gbadata. O were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgide onye n'obe n'ubi anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọta ahụhụ, ọnwụọ, elie ya, ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwuo, ọrụ agụrụ n'eluigwe, nọrọ n'aka nri Nna, na ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekpe nna mmụọ nsọ, onye nwanyị na-enye ndụ, onye si na ya mmụta, onye na-esekpụrụ na-etogodo ya na nna na nwanyị, onye si na ndị amụma kwuo okwu. Ekpe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik. Ekwupụtara m otu baptizim maka mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ọzọ na-abịanụ. Amen. Ka anyị were nụ okwukwe na obi ịhụnanya butere nụ Kristi, onye bụ ụzọ eziokwu, onye bụ ụzọ eziokwu n'ekpere anyị niile. maka ndị niile echiri echi n'ime nzukọ nsọ Katọlik, ka ha soro nzọụkwụ Jọn na ndị amụma na-agbasa ozi ọma Kristi na-atụghị egwu ọbụla. Anyị arịọ gị, dị nwere anyị. Ka anyị kpee ekpere maka ndị niile na-achị achị n'ụwa niile, ka ha wepụ mgbu, oke ọchịchọ
na anya ukwu, bịa mee ka ndị ha na-achị nwee afọ ojuju na-aga n'ihu. Anyị arịọ gị, dị nwenụ anyị. Ka anyị kpee ekpere maka otu dị iche iche n'ọgbọ anyị, ka ha were okwu Chukwu ha na-anụ oge niile na-amịpụta mkpụrụ nke okwukwe nke ga-ewetara ha ndụ ebe ebe. Anyị arịọ gị, dị nwenụ anyị. Ka anyị kpee ekpere maka ndị niile na-arịa ọrịa dị iche iche, ndị kpuru ìsì, ndị dara ngwọrọ na ndị ekpenta, ka ọbịbịa Kristi wetara ha ahụ isi ike. Anyị arịọ gị, dị nwenụ anyị. Anyị kpee ekpere maka anyị niile na ndị a na-echeta n'emume nke Eucharisti nke taa, ka Kristi mezuru ha ihe ha na-achọ dịka o siri masị ya. Anyị arịọ gị, dị nwenụ anyị. Ka anyị kpee ekpere maka ndị ezinụlọ anyị nwụrụ anwụ, ka Kristi weta ndụ ọhụrụ na alaeze Chukwu onye kere ha ndụ. Anyị arịọ gị, dị nwenụ anyị. Okwu emere arụ. Ekene Maria. O Chineke, onye ebube na onye ebere, nara ekpere na arịrịọ ụmụ gị ji okwukwe na nsọpụrụ na-ebutere gị. Site n'ime ya, doo ha nsọ. Anyị ji nke anyị arịọ nke a site na dị nwanne anyị Jesu Kristi.
rịọwanụ ụmụnna m ka jamunu na bụrụ ihe ga-asọ Chukwu nna jike niile naranụ. Onye nwe anyị, biko nara onyinye ndị anyị sitere n'ihe ọma niile inyere anyị were na-ebutere gị, otu isi eme ka ofufe anyị na-efe gị n'elu ụwa na-adị ire. Mekwa ka anyị weta ụgwọ nke nzọpụta ebighị ebi site na Kristi dị nwanne anyị. Onye nwe anyị nọnyere unu, welite n'obi elu, ka anyị nyenụ dị nwanne Chineke anyị ekele. O kwesịrị ezi bụrụkwa ihe zuru ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile, ebe niile. O nna dị nsọ, Chineke jike niile, onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwanne anyị, onye jiri umeala bịa n'ụwa n'ụdị mmadụ, bịa mejuo nkwa ikpere mgbe ochie, wee meghere anyị ụzọ nzọpụta ebe ebe. N'oge dị ugbu a, anyị nọ na-eche nche, na-atụ anya mgbe ya bụ Kristi ga-abịa ọzọ n'ebube ya, bịa wetara anyị mgbapụta anụ ikpere anyị na nkwa. N'ihi nke anyị na-eso igwe ndị mmụọ niile nke eluigwe, na-eto ebube gị oge niile n'ukwe, na-asị: nsọ ezie so gị na-edu ihe dum nsọ, anyị na-arịọ ka ido onyinye ndị a nsọ site n'ikwukwasị mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o ji aka wee nara, were achịcha nye gị ekele n'otito ya, wee ya nye ya ụmụazụ ya sị: naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ ụmụ nke a ga-edoro nye maka unu. Otu ahụ kwa ka o siri mee mgbe ha richara nri anyasị. O buru iko mmanya, nyekwa gị ekele n'otito, bunye ya ụmụazụ ya sị: naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebe ebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m.
ka anyị kwupụta n'ihe omimi nke okpukpe anyị na-eme ugbu a. Na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikpere ka anyị dị mma ikpuru n'ihu gị na-efe gị. Anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Nicholas na ndị ofufe ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe were gaa na ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na Josef dị ngọzi bụ di ya, na ndị apọstụl na ndị nsọ niile ndị mere uche gị n'ụwa were keta ndụ ebebe. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na anyị dịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna jike niile nsọpụrụ na otito niile site n'ụwa tu ụwa niile. Ụmụnna, ka anyị were n'ekpere onye nzọpụta anyị kụziri anyị were kpọkuo Chukwu nna anyị nọ n'eluigwe. Otito dị aha gị, ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa ka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị dịka esi gbaghara ndị mehiere anyị. Ekwena ka anyị kpee na nranye, ma zọpụta anyị na ajọ ihe niile. Zọpụta anyị na-arịọ gị o sekpụrụ ụwa na ajọ ihe niile. Were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile. Anyị ewere gbalaha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nwe anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gbara ndị apọstụl gị, udo nke m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwala anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe na nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe. Udo nke sekpụrụ ụwa dịrị unu mgbe niile.
echukwula onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọma bụ ndị akpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Ka hụ na ọbara nke Kristi duru anyị ruo na ndụ ebe ebe.
ka anyị rịọ arịrịọ. Biko onye nwe anyị, anyị arịọ gị mee ka ihe omimi nke anyị na-anata ugboro ugboro nyere anyị aka n'ụwa. Mekwa ka anyị bụ ndị bi n'ụwa nke na-agafe agafe, were ịhụnanya ugbu a maka ihe nke eluigwe, iji keta oke n'ụwa ọzọ site na Kristi dị nwe n'anyị. Our second collation is for retired religious. The diocese wants for retired religious, those who labored to serve in our schools, in our hospitals, and the other places. So now they need our help. Please take the second collation.
oge ọta anyị kpọpụtara na senta maka na ị na ya n'ihu ebe mere ihe edere ebe ahụ word of God, mana ihe ndị a na-ekwu abụrụ word of God. So onye akpatara anyị echighakwana n'ebe anyị na-anọ, so ka ọ ghara ịbụgoju ụfọdụ anya ebe a ọnọdụ m bifọ wee jebe ebe enu. So kịta asọpụrụ m ebe ahụ ka m chiatakwa n'ọnọdụ m, maka na anyị na ha echigha na nọmọsi ya ma nje ọjọọ a na-akpọ kolo anyị enweta n'ara ya. So ọgbanta aka akwụsịte iti mmọnwụ. So Jehova bụ eze ka gosi na obinigwe nọ n'ọrụ wee na-asị St. Clement our home. Na mbido mmebinye unu okpe ekene maka bazaar anyị mere na 29th and the 6th of December. N'agbanyeghị otu ihe si wee kwụrụ, anyị mere ọfụma rinne karịa ka mụnwa si wee tụọ anya mụnwa personally, mana chairlady na chairman si na ha ma ndị ha ji na St. Clement. So na nwere ihe unu metụ ụka n'anya because n'otu akụ nsi emerite emere na akịdị abụrụ enwe nne ọfụ. So St. Clement tupu na onwe n'aka asị ya ma otu mmiri si wee zo na-agbacha ana ha apịkọchazie otu ihe niile aha si wee mee na ya agazie wee kọwara ụnụ otu ihe na-esi wee gaa. So asị m kene ụnụ na ume ka eji were afọ ọkụ agba ụnụ ume na nke unu mere mụ na enwe ike mekwa ọzọ. Dịka anyị na-esi eme, onye otu anyị ọbụla nwere nsogbu obere anyị nwee soro ebere ha nwekwe na aṅụrị anyị na-ede gị n'ala soro ha na-enwe aṅụrị ana aha ka anyị na-anọkwa na-eso ha na-ebe mana kolo mere ihe niile awụgharịzie. So n'izu gara aga Izegbu na nwunye ọnụfụ kafa na ha asaa bụ n'ụlọ ụka ebe a. Nne nwunye Izegbu nwụrụ, so anyị wee gbanịa mepee ihe a na-akpọ Committee of Friends. Committee of Friends a na ha aga biko sitinye anya ebe a nebaruo ya anya ọfụma maka na onye merụola anyị merụolu ya. As the service of God is based principally in humility, and you can see that humility in them, and they're serving us. We should help them in this time of need. Similarly, Ebele Agonwa is a very fantastic lector here. Kamanyama nwada na asọtụ olorinne, even enwere ụmụ ihe ndị ọ na-emegasịrị m na klọb m nje na nke ije were ya ọ na-etinye na mailbox. So nchọkwa inye ihe njekwa etinyekwe na mailbox. So kamgbe ahụ ọ bịabeghị ụka mana nne ya nwụrụ anyị mee ya na nso tata dị ife a ka anyị na-emepụta Committee of Friends for nyanwa. Ọ na-enyere anyị aka n'ụzọ dị iche iche onye ọbụla ma ya even ụdị ihe Committee of Friends ọ na-adị eso were organize ya ndị ọzọ. I have instructed my counter catechist nọ na ICA otu akwa ka ga-esi mepee tat n'ebe ahụ ka anyị niile biko tinye anya. This Committee of Friends ọ bụrụ akwara aka n'ụgbọ ọgụ because ihe a na-akpọ ya pledge. You can pledge today and redeem later. So enwere ihe a na-esinye ebe anụ nkịta alara ụlọ afọ. So eme ya gidigidi otu anyị na-esi eme ife na mgbede a ka ọ ya arụ ebe onye ọ na biko gbaruo na nya ma Committee of Friends tinye aka ozugbo ka ọ wee nwee isi ka ọ dị ka ihe ndị St. Clement. Nke ọzọ abụrụ book launch anyị na-eme. Nyanwa book launch anyị emegie anyị na-ana eme nchefu anyị emegie mee otu anyị ga-esi eme. Anyị na-akwadozi imechie na ngwụcha ọnwa anyị kwadoburu imechie na ngwụcha ọnwa gara aga emesịa chairman anyị nze nke maka na ma sikwasị m nyekwuo 1 more month kịta ka 1 more month na ha bịa na ngwụcha. Mmadụ ịtọ bụ ndị gụgụlụ akwụkwọ ahụ ekwere ọ bụrụ na fe kwụrụ na anyị nwetara efe wee kwụ ụgwọ by now. Mmadụ ịtọ aha biko dododo biko nu jee nụkwụ onye ma ụgwọ were akwụkwọ ụnụ. Ndị kwụkwa n'ụgwọ anyị na-ayọ biko ha bịa were akwụkwọ a achọzi idonetiri anyị ka anyị regharịkwa ha mee ka anyị mara ka anyị ma na ha donetiri bag anyị regharịkwa ha. Ndị a bụ Barrister Adaobi Okoye, Lady Florence Akpala Ojomo, Mr. Hillary onye ma edu, Mr. and Mrs. Emeka Agunwa, Lady Obianuju Okolo, yana Mr. Ike Njoko.
Sir Obed Ezinne and Ezinne Jogu and Dr. Mrs. Obio Okpala. Ndị a niile ọ bụrụ na unu chọrọ iwere akwụkwọ unu ewere eje mitie Dr. Kafọ ka onye unu akwụkwọ ahụ. Awụzikwe na ụchọ ka anyị donate ya bak degharịkwa ya ka ego wee kpanite. Anyị nwere ike imekwazi otu ahụ na enwero nke mebiri emebi. N'ikpeazụ isi ka ọ bụrụ na anyị nabata ata ebe anyị si wee bịa ụkwụ ghara ịkpọ anyị n'ofu n'ofu site na Jizọs Kraịst onye nwe anyị. Ịma na ndị ọcha ma ihe rinne ha si na onye gbara bọọlụ na-aracha oroma. Anyị nwa ndị na-abịa ụka anya dị wetara anyị ihe oriri, so ihe oriri ahụ juru na kịta enwekwe bekee a na-eme na ihe oriri ndị obodo a. Ọ dị na ebe a dịkwa na basement ma apple ma fruits, a lot of them ha dị na apple, fruit, carrot, ma bread na-enu ebe a. So anyị nwere eri nne agaghị atụfu ya atụfu. Biko agbasaa ndị obodo a na-ejicha moto line ya ọkụwa mmaịlị na eji na-ewere ihe a enye anyị nke anyị ka anyị were ihe gosi na anyị dị appreciative. Biko nụ agbasa onye ọwa na ruo na basement a were ihe ndị ahụ. N'ikpeazụzi mma akpọrịtezi my able mentor Dr. Kafọ ka ọ bịazie zie anyị nwobere ozi. My dear brothers and sisters, we are going to end this period of Advent next Sunday. And we are going to remember our brothers and sisters who have committed themselves so much since March till now. As Florence Nightingale, as Father Damien, as Joan of Arc. And the people in question are the nurses in this community, the medical doctors in this community, the paramedicals in this community. We are going to celebrate a special mass for all of them this next Sunday at 12:30 with the permission of our parish priest. And after the mass, the parish will give them a special blessing. So for those of them who are not here, please pass this message to all the nurses, to all the medical doctors in our community. We are going to offer a special prayer and a special mass for the dedication they have had since March, and up to this moment we are entering the second phase of the COVID. Biko tupu anyị ala ngeji ohere egbe unu si na chọọchị mepere with weekday masses June 29th, the feast of St. Peter and Paul, and with Sunday masses July 5th this year, and that we are observing social distancing, using of masks, taking all the care that is according to guidelines stipulated for us. We are observing all of this. And our diocese, the case we brought to the Supreme Court went in our favor, that nobody's religious rights should be violated. So tell those who are not coming to church that the church is open. If they don't want to come, that's left to them. Just out of love for souls, we are reminding you
that our churches are open in this diocese of Brooklyn and Queens. The bishop wants us to come back to church. So tell those who are not coming, we are fully open. If they don't want to come, left to them. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu jike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Lawanụ misa gwụsịwo.